Igbo Kenemu. Igbo culture. Anyị bịa ikwu gbasara mana anyị nwoke akwa ọkọ. Power pass power. O si agbado ya. N'ụbọchị na-abịa m. Anyị ọ na-asị nụ bịa nọ n'anyị that day. N'ụwa nọrọ anyị. Ya yiri ya ya nwụ. Free. Ọ dịrị izu. Akwa ịkarịghị egwu. Akwa ọkọ akarịghị egwu. PPP. Hey, anaga ni ba? Aboke uche odi ya o. It's okay. No. Get it. Ono wajako na atu aka. There you go. When did Kabaya? Abu Jennifer na bolu wa ga ko ta ko e mana me ni a ni ko ta na bolu wa ga. Ni ba nya ba ko? Yes. That's one day. I think this one day. Akwe. The authority of Ezebwe. You don't have the highest rank in Hey, Uncle Luba. On behalf of my youth, million about Christmas. Number one. Adamaka. No walk kitchen. No hilesem. No walk. No na ilu be ma la se to wo. Kwa no ma do ni PPP. Ilu be mo ala se to wo na mi na ji bula. Kwa no walk a. Se na mi le ebuti ni mbe na. Na ta yo do mi mbe na. Odi easy. Odi ya no. Ma general. Wo we ta yo do sai. Ke wa ta high. You want that 500 kilometers. Ana amaka. Number one. What na go there at the men dem go get now. Owo lo ya da ko ya da le. Owo to de. Oto akodi. All the buy. Because na be le da nwa ku. Belo dibia. Ni ma go get be dibia. Apa nwan ne me kwa dibia. Go na odo na de. Odo ade. Odo ade. Big one. Where are you?
On behalf of the chairman of the Zebra, I'm the president general. I make now. Address in Nova. If I know who ana m ekwu ya ụka the power and authority wee sị na ife anyị na-ekwu bụ na ga-adịrị ya ife ị na-eme bụ ife ị na-emerụ ala in a simple way to justify it to make people to be happy, to make people to feel fine. I na-ekwu sị on behalf of my position as the President General of Abba Jakran Leader, Adam Asu, no, you're not about all you jump forward. I don't know how to youth leader in the person of Congress, Victor, the president of our youth general, the same way Kessina or them, the Afia, and the same way Kamane, if you like, you agree, if you don't like, not agree. Ask him now, the same way I said it, post it in anywhere. If I say now, then I have 20 years, man or 20 years acquired. Some of them. They were getting not years, man or 2 years, so now why you 1 year. Black women, they are for it. That's on the page of one, whether you like it or not. And I don't know what you. There is no power, there is no incantation, there is no evil plans. One day the neutral, that's why plan. They are there against you. You know, solve the mind of the people. You have people. I'm on about 12 o'clock. From 12 o'clock to this time, you calculate the phone time and go off. And I'm leaving from your house here, I'm heading to Akka. How are you? If I leave your house here, I'm not going to because now, someone died on ballot, one day on ballot, or someone on ballot. You can't be a begging for no more. Their day is long. No man and no woman is happy. Can you believe that? But why would you bother? Can you see that? I don't know. When you're in a church, on their way, is that what in their way? No one. When you're for your way, on their way, you can flag or their bell. Look at our boys, look at our youth, the pleasure. I just feel that in our youth are more. Where do you find a boy? There is a bar. But a young guy, you can wear vision, you can wear idea. You go very far. A reliable, the one does the work as one day. Then I walk away there, with them well, with the boom of with that bell. I put a chuku, we are war. We are not controlling everything. I know Punoka won't go Punoka wild. Monday now, Marker. Mondays are 5 dog court. Mondays are 5 day woman. Mondays are 5 months of my phone. Sir, guy there. I ain't too bad. But I know where what about you? The West is what kind of work? Shepherd. What don't work back to him. The West is not an annual. The West is not a name, but I bless you. Oh, God, I will wear the West. I will die what you want when you see your shepherd. When I have to go back, address in dog. That's going to be a lie of. This idea, I could not begin
Ai kota goni ya. Aí o pé. Dia bezai. Approve. Want to make him machine. Oh, bogota. Da gona, dia pa. Ime ke funa tinyo haneli. Ime ife ni kwesi ime de ka mmadu. Mana na ti chukwu okike, chukwu nwe ụwa. Chukwu ewere mgbanwe, ewere jedebe. Asi onye ọbụla ya ekunite. Ịgba mgba, ka dozie nwe ke bụ onye. Aka ya bie na ala. Ka dozie nwe ke so na-ekwu. Aka na bie na. Aka ya eme. Their days, they are disciplined. Yes. Their days, they are Contact. Yes. In any way, if I plan there, as no gossiping, as no everything. As the money in the water, one at shopper, one at guy jobber. Because an album, I will your brother, I be your sister. Some people say, I was for that. Now, one well, you do. Oh, you're doing it right. Sir, I see. Let's check what you love on it. Or call. And down my fast and a fab door or no government, one devil, no government. That's a fire. The first and for some, I fire could tell that their way. Their day, they are just So, so. security surveillance. That's not able to before you. That's no man. No power. the video. I want to get your line with triple PC. You to understand. On your outside, like again. Can you see what Jenny is doing? Can I get them for you? Can you see Jenny? Can you buy a Focus. Baby one time. Mark, I go scratch your man. Ah, yes, one. No, don't call me. I'll call you back.
na ọfụlụnye mmadụ nke onye Chineke nwere ka o si eme ọbịa ọ na-akpọ ọjị na nga and ọbịa kụba nnụnụ niile nọ n'ogbe ahụ ha niile nọ n'ogbe ahụ nke ọbụla rigota ọtụtụ ife oyi eri na ebe ọbụla Chineke debere na mpaghara iwe na-eme ife na-aga nke bụ na onye eriri n'ọnụ ọzọ ya n'ọnụ na Chineke ga-edebe unu na ebe ọ bụ niile otu obodo anyị Chineke adịghị mmiri nke mbọ ya adị na anyị nwekwa n'ife Chineke ga-edebe unu Chukwu ga-edebe unu na-aga onwekwa ife ọjọọ na-achọ ime nwa nọ n'eze egbe na mbido ka anyị bido ikuli amụma ori buru mgbe gara aga ebido ime gịnị ori bụ amụma wee gwa ndị ọbasịta na ebe na ya meji anya na mbana ntụ ọka o si tụọ na ndịda mba na mkpọ n'ebe kpakpando na-esi wee gwa n'obodo esi bụ otu a na-eme gịnị so nna Chineke ife na-ekwu bụ na ife a bụ ife ụmụ okorobịa nke ndị obodo dị iche nke ndị otu dị iche ife a bụ ife ụmụ okorobịa ama nna ya etinye ego eji wee gbuo maka ya egbu ya egbu alụ anyị na-atụ alụ ka anyị tụasị ụmụnne maka na ofu anụ nọ n'ite afọ ọtagibe niile ahụ eze egbe ọ bụ na o nweghị iru ọbụrụ ndị pụta na bụ ụlọ n'iru akwụkwọ n'ọbala tụle dibịa mmadụ 12 years emebe dibịa egburu ọkwọ mmadụ ọ na-atụkwa alụ ọjọọ ife ọ na-emedebe bụ na ọ na-asị ka ndị mmadụ ka ọ dụlụ ba na mma ilu ebe ụnụ si ka ọ dụlụ nna mma ife ọ na-ekwu ka ọ dụlụ ya otu na mma n'ọdụgo anyị gbuo ofu nwanne ụnyaahụ gbuo ofu taa ka anyị egbu nke anụ efi ka na-abịa onwe ndị na-eme na kas na mma agwazi ụnụ ndị bịa ọnlaịn anyị meti ya otu ọbụla ọsọ anyị si akwa ya daalụrị nne n'afọ abayut nwa bụ onye isi ya na nwanne m nwoke ndị so onye aka ka m baa n'ọrụ ahụ nzede ọzọ enweke anyị na-asị na ndị eze ebe niile ndị sọpọtụ m from the office of the chairman maka na onwe mgbe ọ bụ jụdọrọ na ọla eze ebe mụ na akpatụ alụ ewetago nse maka n'ọba anyị wekwe na ọ dọrọ mma ka anyị mebie ya anyị emebi ya emebi ọya dụlụ eze ebe mma ọya dụlụ ọba mma ọya dụlụ Naijiria mma n'afọ Chukwu okike abịa More power.
Liver curry. Liver curry. I don't know. Small there. You will be a boy. Mona go ala waka ko yo ba tra de bia. Mo ko biare. Ajuro yen e ko woro no nwa malem. 29 30 31 e wala ka agwa wa agwa. Yo to bia na ya de ko e kedo ka agwa. Evo na ye nwe visitor. Evo egbara ka agwa wa ko mo yo na che gba foku. Adonicha. Adi jelepe. Oye nke bu no. Ka on kai. Ebu no ko jawa wo. Ama no na da ba ya ko no fa yo but o me ibe. Onwere ko jede. Mana ibe na eme ma na agwụla agwụ. Akwa ka akwa.